Onye ọma, obi dị m ụtọ na ị na-ebe ahụ. Obi ụtọ ka m ji na-anabata gị na mgbasa oziọma zuru ụwa niile ọnụ, mgbasa oziọma GCK, ebe Chineke na-ewetara anyị ozi nke ya, ozi na-atụ ndụ mmanụ, ozi na-agbanwe ndụ, ozi na-akpọghachi mkpụrụ obi, ozi na-ewetara anyị agamniru na ndụ. N'ụbọchị nke taa, dịka na-agbabata ọrụ nke Chineke, Pastọ Dr. W.F. Kumuyi arịọm Chineke n'ozi a ga-ewetara gị amara na udo nke Onyenwe anyị Jizọs Kraịst. Akwụkwọ Ọrụ Ndị Ozi isi 14 na amaokwu 27. Mgbe ha bịara, ha wee kpọkọta nzukọ a niile n'otu, ha wee kọrọ ha ihe niile Chineke meworo n'ebe ha nọ, otu Chineke onye kere ihe niile, otu Chineke onye hụrụ mkpụrụ obi niile n'anya, otu Chineke nna anyị ka onye nwe anyị Jizọs, otu Chineke onye nọ n'ebe a, onye dị ike, onye pụrụ ime ihe niile, Chineke onye na-agọzi gị n'abalị a, otu o siworo mepee ọnụ ụzọ nke okwukwe nye ndị obodo ọzọ. Chineke onye pụrụ ime ihe niile, nke na-emepe ụzọ ọ dịghị onye ga-emechi, o mechie ụzọ ọ dịghị onye ga-emepe. Ndị ozi a bịara, ha wee gwa ọgbakọ buru ibu, ndị ha kpọkọtara bụ ndị na-eso ụzọ Kraịst, ya wee sị ha na onye a dị ukwuu, onye hụrụ ihe niile o kere eke n'anya, na o mepewo ụzọ ọnụ ụzọ nke okwukwe nye ndị obodo ọzọ. Mmadụ niile bụ ndị chọrọ ịbata wee bata na ngọzi nke Kraịst na-arọpụta site n'obe Kalvarị n'abalị a. Chineke a o mepewo ụzọ ka ihe ịrịba ama, ụzọ nke nzọpụta, ụzọ nke ịrụpụta ọrụ, ụzọ nke igosipụta ike ya na ndụ niile n'abalị a n'aha Jizọs. Ha wee kọrọ ha, wee gwa ha, ha eme ka ọ pụta ìhè, ha eme ka ha ghọta, gwa ndị a otu Chineke si mepee ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Gịnị ka nke a pụtara? N'akwụkwọ Ọrụ Ndị Ozi isi 15 na amaokwu nke 3. Akwụkwọ Ọrụ Ndị Ozi isi 15 amaokwu nke 3, ọ na-agwa anyị n'ebe ahụ na ụzọ emepere, mgbe mmepe ụzọ a pụtara, wee sị ha wee kpọpụta ha n'ụzọ site n'aka nzukọ a. Ha wee gafee Fenishia, wee gafee Samaria, na-ekposa nchegharị nye ndị mba ọzọ. Ha wee mee ka oke ọṅụ wee dị n'ebe ụmụnna dị. Onye nwe anyị meghere ha ụzọ, meghere ha ọnụ ụzọ nke nzọpụta, nke nchegharị, nke mwogha, nke mgbanwe nke ndụ nye mmadụ niile n'abalị a. Chineke sịrị na abụ m Chineke, adịghị m agbanwe. Jizọs Kraịst otu ahụ ọ dị echi gara aga, otu a ka ọ dị taa ruo mgbe ebighị ebi. Taa dịka o mere na mgbe gara aga, ọ ga-emere gị otu a taa, nye gị, nye ezinụlọ gị, nye onye ọla na-ege anyị ntị. Ọ na-aga imeghere gị ụzọ nke nchegharị, nke nzọpụta, nke ọgwụgwọ nsọ, nke nnapụta, nke ike a ga-eji pụta ìhè na ndụ gị n'aha Jizọs. Kedu ihe anyị ji n'aka site n'ozi nke onye nke Chineke kwusara anyị ugbu a? Ihe anyị ji n'aka bụ na nzọpụta bụ onyinye amara nke Chineke. Site na nzọpụta, anyị na-anwapụta Chineke, anyị na-enwe nwapụta nke Chineke n'ime onwe anyị.
nke a na-eweta ọgwụgwọ nke mmụọ anyị, ọgwụgwọ nke mkpụrụ obi na ọgwụgwọ nsọ na-arụ anyị niile. Anyị na-enweta mgbanwe nke pụrụ iche gburugburu ndụ anyị niile. Ọ ga-amasị m ka ị gaa n'iru na-ege ntị n'ozi ọma nke onye nke Chineke. N'amaokwu nke 12 na akwụkwọ Ọlụ Ndị Ozi isi 15, ọ sịrị, mgbe ahụ igwe mmadụ a wee dere duu, ha wee gee ntị n'ebe Barnabas na Pọl nọ. Ha na-ekwupụta ihe ịrịba ama niile na ọlụ ebube dịka emeghere ha ụzọ, nchegharị wee dị, nzọpụta wee dị, mgbanwe nke ndụ wee dị, aha ha wee bụrụ nke edere n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Mgbe ahụ enwere ihe ịrịba ama, enwere ọlụ ebube, mgbe Chineke na-emepe ụzọ nye gị, ga-ewe na-ahụ ya site n'anya nke okwukwe, ga-ekwenyere site n'obi gị. Onye nwe anyị wee sị n'abalị a na-emeghele gị ụzọ, ya wee sigole ebe ị nọ bata site n'obi gị, site na mkpụrụ obi gị, site n'uche gị, ga wee nọ na njikere na-enweghị ogbochi ọbụla ka ị bịakwute onye nwe anyị, ga-abanye n'otu ntabi anya n'abalị a. Ị ga-anata n'otu ntabi anya n'abalị a ga-agwọ gị ọrịa. Ihe ịrịba ama na ọlụ ebube ga-adị na ndụ gị. Chineke ga-arụ ọrụ ya n'etiti ndị mba ọzọ n'oge ahụ. Na mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ dịka nke a, onye nwe anyị na-emepe ụzọ nye igwe mmadụ, ọtụtụ mmadụ, ka ha wee bata na nzọpụta nke onye nwe anyị, ka ha wee bata n'ọgwụgwọ nke Kraịst na-arọpụta, ka ha wee bịa na ike dị elu n'ọlụ ebube nke mmụọ Chineke na-arụ. Ọ na-emepere gị ụzọ n'abalị a, ị ga-abata. Olee onye m na-agwa okwu n'ebe ahụ? Asị m na ị ga-abata. Sị, aga m abata. Nzọpụta nọ n'ime alaeze, ihe ịrịba ama nọ n'ime alaeze, ike nọ n'ime alaeze. Ana m abata. Ihe niile wu yoku a ga-agbaji ya mgbe ị bata na alaeze nke Chineke. Yoku niile nọ na ndụ gị a ga-agbaji ya. Ike niile nke ekwensu, ọ ga-ebibi ya. N'agbanyeghị oge ọ nọworo ike a, site n'ike ọchịchịrị, ike a site na onye akpọrọ mkpụrụ obi gị asị, kpọọ anụ arụ gị asị, kpọọ ndụ gị asị, mgbe ị batara, ga-ewe bata n'ụzọ emepere emepe. Ihe niile ndị a ji gịnị agbajiela ya n'aha Jizọs n'ime ndụ gị n'abalị a. Si n'ime ndụ m n'abalị a, n'ezinụlọ gị n'abalị a, si n'ime ezinụlọ m n'abalị a, n'ebe ahụ ị nọ, a ga-agbaji yoku niile. Ike niile nke ajọ onye ahụ a ga-ebibi ya. Onye nwe anyị n'ụzọ dị ebube, n'ụzọ dị ukwuu, n'ụzọ dị ike, emeghewo ụzọ ị ga-abata. Ọ dịghị oge ọla a ga-egbu ịbanye ha na ihe ịrịba ama ewere ọnọdụ. Chineke hụrụ ụwa n'anya na o nyere ọkpara ọ mụrụ naanị ya, na onye nke kwenyere n'ime ya, ọ ga-ala n'iyi, ọ ga-enwe ndụ ebighị ebi, guzoro ọtọ. Ana m ekpere gị ekpere, Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'oge a. Ị maara na anyị ji nzọpụta anyị kpọrọ ihe. Ọ dị anyị mkpa ka ị gbaghara anyị. Ị na-ahụ mmadụ niile ndị ji obi ha na-ekwu eziokwu, na ndị kpọkụrụ gị, ndị siworo n'ọchịchịrị pụta, si na mmehie pụta, ha wee bịakwute onye nwe anyị ugbu a dịka onye nwe ha na onye nzọpụta ha.
zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na ị ga-ahịọchapụ ajọ omume ha niile, ajọ omume ha niile, na amamikpe ha niile, na ibu nke mmehie wezụga pụọ na ndụ ha. Ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara, ọṅụ nke nnwere onwe pụọ na mmehie ka ọ bịakwasị ndụ ha ugbu a. Ndị nọ ebe a na ndị nọ ebe niile, n'akụkụ niile, ka ọṅụ nke mgbaghara, nke nzọpụta bata n'ime ndụ ha niile ugbu a. Anyị kpere n'aha Jizọs. Ị na-abata n'ime ọgwụgwọ gị ugbu a, n'ime nnapụta gị ugbu a. Ọ na-ewere ọnọdụ ugbu a. Welie otu aka elu, were otu aka dokwasị n'ebe ahụ ị nwere nsogbu ahụ. So onye nwe anyị, lee m n'ebe a, anọ m n'ebe a, ama m n'ụzọ emepele. Ihe ịrịba ama ga-ezute gị ugbu a. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị, anyị na-agọzi aha nsọ gị. Ị bụ Chineke ịhụnanya, Chineke obi ebere, Chineke nwere ihe ọmụma. Ị na-ahụ mmadụ niile, ebe niile. Onye nwe anyị, anyị maara na ike gị ọ gaghị ada ada. Aha Jizọs ọ gaghị ada ada. Anyị na-eweta mmadụ niile na-eche n'iru gị ugbu a. Mepee ụzọ nke ịrịba ama, metụ ndụ ha aka n'aha Jizọs. Mgbe isi ọ dịghị ekwensu gasị ọ dịghị ajọ mmụọ gasị ọ dịghị otu ọchịchịrị gasị ọ dịghị mmadụ nwoke ma nwaanyị n'ebe ọla gasị isi n'ebe ịrịba ama na ọgwụgwọ anyị dị, n'ebe nnapụta anyị dị. Isi n'ebe ngosipụta ike gị nọ. Ọ dịghị nwoke, ọ dịghị nwaanyị nke pụrụ isi n'ebe ike ịrịba ama gị dị n'aha Jizọs. Isi ka anya kpuru isi mepee. Isi ka ndị nwere isi mgbaka ka ewezụga ihe ndị a. Isi ka ihe a zara aza ka ewezụga ya pụọ n'afọ. Isi nye nnapụta na ịgbaji yoku nye mmadụ niile. Isi na ịbịawe nnapụta mmadụ niile. Weta nnapụta gị ugbu a nye mmadụ niile n'abalị a n'aha Jizọs. Ịrịba ama dị ebube na ndụ mmadụ niile. Rụọ ọrụ dị ike na ndụ niile. Gosipụta ike gị n'ụzọ dị ebube. Nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Nata ọgwụgwọ nsọ gị ugbu a n'aha Jizọs. Ka ike nke na-agbaji yoku niile ka ọ bịakwasị ndụ gị ugbu a, gbajie yoku niile. Ịrịba ama n'aka nri, ịrịba ama n'aka ịkpa, ịrịba ama n'iru, ịrịba ama maka ndị ntorobịa, ihe ịrịba ama maka ndị mere okenye. Ihe ịrịba ama ebe niile ugbu a n'aha Jizọs. Mee ka ike gị dị ukwuu pụta ìhè na ndụ niile. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na anyị maara na emezuwe ya. Emezuwe ya. Emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị maka isonye anyị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Anyị nwere nchekwube na Chineke agọziwo gị n'ụzọ niile, ma n'ụzọ ime mmụọ ma na mpụta ihe. Imeela maka ịnọnyere anyị. Ị ga-esonye anyị site na ije ozi nke zuru mba niile ọnụ n'ikuku n'okwu a na-ekwu nke a na-akpọ www.gck/hq.org. Ebe ahụ ka ị ga-eso bịanyere anyị aka ma zisakwa ya ka ndị ọzọ wee mere. Anyị chọkwa ịma ka isi na-ahụta ozi anyị. Onye nwe anyị nọnyere gị.